So Uche ekwu n'ife na Soludo fụrụ onwe fa na agbamnkwụ nwa Chris Ngige n'Enugu Ukwu. Do you understand me? Ị na-afụ pichi ebe a. Hey, ifuru ife ọya wepụtala m agwa uru ịlụzụlụ ọgụ maka ya politicians because they are not enemy. Mmadụ na-aba kịta na ifuru kịta bụ Uche ekwu n'ife Adanli na Soludo ka mmadụ ji because of them wee bịa na my inbox wee jide m wee na-agwọ m ka Abacha. O nwere ihe ọ na-akpa agba ọkpọrọ bụ just because na m mere vidio wee si that na ọ bụrụ na Soludo si n'ọnụ ka a ga-akọbazi mgbe fa na-eme kampen mgbanwe na ịkọ ọnụ eluolu na ya wee ọgba ncha n'ilu ịghọtago na Soludo na-akọzi ọnụ ka nwaanyị. So because of ihe ọ gwara Uche ekwu n'ife that time certificate certificate asị na amara nka ife aba na-akọ oge afọ. You understand me? Wee bịa sị ebe ọbụla Soludo si n'ọnụ ka ọ ya ọmganụ na anya bụ ihe ka ọnụ apụọ na mechala ọ dịka ịyọm Uche ekwu n'ife afa yara nwunye. Do you understand me? A na-atụ that banta that time wee kwucha ife nkwu na that video mmadụ wee ji because of it bịa na mba ọzọ m wee were okwu gbalụọ m alụ. Mana na-eme ka ife ahụ ọ na-akọ oge ahụ ọchị na-atọ m because ihe ọchị na-atọrọ m oge ahụ bụ that na ọ ghọtara ife bụ politics. Ọ mara ndị politicians ọfụma. Do you understand me? That is why ya mpụta ebe a mfụrụ ebe ị na-epre bitterness politics amụ a na-atọ m because politics is all about a game of interest. There is no permanent friend and there is no permanent enemy. Do you understand me? Mana gị nwa na-ebu their follower bụ their member ọnụ ka nwa nke akịta na-adara agịgarị Peter Obi yara nde nna afife ahụ na-eme ọchị a na-atọ m. Some of you never all these politicians chefuru that na power is transitional. Soludo will come and go, another person will come in. So nwere onye ọbụla ga-anọ na power permanent. Tinubu ga-anọchakwa pụọ. Peter Obi nwere oge ọ bụ gọvanọ, Soludo Ekedafia bụ Obianọ nwere oge ọ bụ gọvanọ. Ndị a niile anọsịa na pụọ, ndị niile ya na fa lụrụ, many of them abụrụ ọzọ ya na fa na-ekwu today. Achọrọ m ka ịghọta that na power is transitional. Anọzinala ndị politicians si ọgụ fa ma ebe fa na-eme iti onwe fa and onwere mbọsị fa ji amụrụ ka fa ha bụ ibi ọma kene maa njakịrị mụọ amụ amala na ị na-eme exist ihe mụ na gị na-agba suppose dị concerning ya na kedu ka fa ga-esi wee nye anyị better society. Mụ na gị na-agba suppose iji because of our politicians kọba ọnụ ma ọnụ ọgụ mana a na-ekwu unu anya na-aghọta ya. Kenekwenụ m unu ụmụ Igbo help m share this video.